ọdịnikwe anyị na-ekwu ndị ọbụla bụ ezi Igbo na Lagos steeti si baikọtụ ada ama mbụrụ ezikọ ike ịchọọ ịkpọ ndị eze ịkpọ ọnụ ọha ịkpọ the leadership eze anọkọtasị n'elu gaa onwe ndị nwere anụ so ịkpọ na ya ncha niile wee nọ Enugu wee tụọ eruro mara tụọ ga-adị ewepụ eze ga-ewepụkwana ọha so dịka ife anyị na-ekwu bụ ndị ọbụla bụ ezi Igbo na Lagos steeti a to boycott that meeting as the president Igbo speaking community na Lagos State etu a ka nsi ekwu biko ekele m unu akwara m n'okwu ebe Chief Sunday the president of Igbo speaking ọ bụ na a na-eme ihe n'usoro ekwesịrị ịkpọ Igbo speaking kpọọ ọhaneze ndị eze Lagos bụ ọha na ndị eze ọha bụ ọha na ndị eze ọ dịwara gboo oge aka na-ebịa ha na Ojukwu na ndị otu bụ ndị bụrụ ọha na eze nọ ndụ maazị ka iwe achọghị iwepụ ya nwere leadership ka anụghị oge ahụ maka ndị nwụrụ anwụ nọchiri ndị nọ ndụ ndị nọ nọchiri ndị nwụrụ anwụ you gaghị eme ya without telling these two powerful leaders in Lagos, these two associations. Enwe Sunday Osai as president onye Igbo ọbụla bụ onye eze chọrọ ịza ndị ndu ya gawa the meeting onye ọbụla kwere nọ na ya ga-abụ onye eze as ọha na eze dị ọha na ndị eze and every Igbo man bụ ndị ọha na eze ma ndị Igbo speaker ha nọ ndị ọha na eze onye ọbụla chọrọ ije ya jee zaa ndị ndu mana anyị abịago together onye ọbụla bụ onye by court that meeting ahụ ọ na-akpọ bọọdụ